Mago, Agamabo. Ha, you can do me come in ever. I'm not where he lost ever because I can't lie on the Jeben nature. Ah, boss, Nico. Officer, how are you? You're blessed. Your document. My document. Give me your papers, man. How about? I say you give me papers. They carry why they give me. What is the problem? You were when I give you came and I went down, Mana. You could learn a pepper to our concern about time in Noche. Then you can go. Chegodi, I can see you are stubborn. E kwa so olufo ifalo ngolo ba kwa ebe no. You are very stubborn. My sakwaya la ntutu. My sakwaya la ntutu. I'm very radical. After kwa kikemi. There is no problem. Okay? Give me your papers. Okay, open this thing, man. Nenya. It is how they will be doing anyhow. On one and within a mad in a very chineke. Haba. Say to where it expire. Okay, this paper it expire since 1972. Guinea women. Come let's expire and can you go expire? Nene kwa manya asida I gas agwa pa na agwa mantan I gas abia mambanye obo kwa ka mmatu egwu gini ka ebodo kama mmadi iwu nke eligwe nda iwu nke no wa na meluka sem neru for cancer ba for na ala yige o nwere ndị jeta agbu o nwere ndị jelibu aya n'isi ha o nwere ndị ngwụlọ mma agwa o nwere ndị isi mma agwa o nwere ndị ogbi mmeme ka ha kwuba okwu crusade ka na-eje o give me the key. Hey o charge an kebe na-ese onye amakedi one nwoke good morning keke ime Well, look at he carry paper where they expire since 1972. Oyama since 1972. In aso nke o mezi expire nke n'igwe mele expire. Ihe abụkwa akwụkwọ moto nkịtị, ọbụkwa moto nke ejeje n'igwe. Ịma m onye mbụ ọfụma bụrụ m onye okwu n'ụka. Ị na-anya na billboard niile sechara ebe anụnwa. Crusade ka nsi abata o. Ị ga-afụ ebe billboard ebe nwa bụcha guest minister. Like nke nsi abata anụnwa from Awada. Ihe the land of Awada must shake. Nwoke abịa ka m bịa gịnị ka m bịa shake obodo ka m bịa kpake gịnị ka m bịa tọ ndị mmadụ agbụ nke m mechakwa na obosi echi niile ihe dịrị bụ revival by power and by force ọmụ akwụkwọ bụ guest minister ije na the other junction ị ga-afụ mbụ my billboard ọmụbụ mụ ka Chineke ji wekwalụ ngwa ọrụ onye niile na-aga na-ekpokọ akwụkwọ ezulu ezu mma agwa ya na ndị radical Wallahi, I didn't even call on west side. I didn't tell it, okay, find me some way to make it go. I'm not coming in Egiri. find you Martin. Wallahi, in Egiri. This man the hand na Aladite akagom from now to tomorrow we na know Igbo in hand the Aladite omammepe He's going to police. He's going to the station. You are under arrest. At Alumun Olala kunai. Why are you running? You are under arrest, Oga. Okay, you are under arrest. If I can million so you know you are under arrest. Emalok inwe echem nu na-erike mgbe nna benche na okwu nsakwa hilos na akụ ebe a ọ bụ na mma nọọsọ ọsọ ya nye ya nu na-eje be na-eje Inekwe say me you are under arrest. Sem ne rupo na ala nara anyị gị You are pushing an officer. Wallahi, nigga, enter this motor. Buy Chinese in this song. You no go enter. Buy carrots in this song. mma agba gị Holy Ghost Chinese now Wallahi, no go enter this motor. Sem ne rupo mmelu ga arụ adị very radical No go enter. Wallahi, no worry. mma agwa gị na abụrụ onye mmụọ bụ n'ụfọ Get move this motor. Oga, if you move this motor, I will move you. Akwa ma ọ na motor start mụ na ị ga-eme ihe o motor na-enwe gear problem adịghị mebe ma park ya now motor na-enwe gear problem and ọ bụ na start now mma ya esagala now chiga asọ gị site n'ebe na tap o If you move this motor, I move you. a ga-atọ gị n'agbụ tie na onye polisi a na-ekpere maka na ọ na-eji ọkụ mmụọ